Dim. Asama. Ele hiche o sechi wo. Echi. Echi we echi. Ndị echi ada agwụ agwụ. Ai, agada agata. Nwa ihe chetere wo echi. Dịka gịnị? Chenana. Cha. Oh. Ụdị echi ka o mere afọ ole mmago hapụrụ. Igala kompeteri. Echi ka a na-eme ncheta ọmụmụ m. Onye kọkwara n'oge onye chetara gị? Ahụrụ m mma baptizim m n'ụzọ obi igwe mgbe m lọtaga aja. Lekwa ya anyị kọrịwa ya si echetala egbe ahụ amụrụ m ọhụrụ. M shizi otu ahụ mata so echi ka a ga-eji mee ncheta ọmụmụ m. Sịkwa m maka na ama m na enwedị ihe ọwụla ihe ọma ga-esi gị n'ime apụta na awụdụtara ime mụọ nwa. Yes! Ọsọsọ nụ. Asị m sị enwedị ihe ọma enweghị ike icheta ụdị ihe ọma ndị a. Naanị ihe ga-echeta ya mgbe ọbụla abụrụ gị abụsa gị asị ya rịọma gị n'afọ shie nwa abụsa gị ụkwara pịam ya makpụrụ gị n'afọ wụọ nwa. Ọ gwụla enwere ihe ọzọ iri mma. Elekewa abụsa m asị ya eshie nwa. Aṅụtara m ya na mmiri idudo the vod ọ bụdo anya abụọ. Gị na onye ọwụ ma ọhụ ndị omibego jikarala onwe ha hotel mụrụ otu na-esi ejikwa onwe ha ka ego wee ụba home gị gụrụ ọrịa gị nwe nwa gị ọrịa aka ntị amara ga ama ya shie nwa abụsa gị asị ya shie nwa ka m gbalagra gị ekwuchile m ọgụ onye enwe ha ịkpaga ama m onye bụ igala amịpụ wazụ ọkpọ ọgala amịpụ ebe iyi mmịpụ gị emikpuo gbawụla gị mmikpuo gị n'ime ga nọrọ ịpụtara wee mụmụ nwa chena nwere otu ihe m chọrọ ka e mere m ya wụnụ ugbu a ka ị bịara achọrọ m sị echi ga-aga nnọọ na ncha garịchaa gatuo ngarị mma ị ga-akpọ m aga m ga-agaga rie ihe ṅụọ ihe mịa ihe lụọ ihe tupu na ihe dị mma nwoke ọbụla na-enyetụbe nwunye ya na ndịrịgandị ya zọrọ m ya ha ga-awụ gị bụlali otu dọwa ya edere mle ya mbeme le ya otu mbeme ụrụkwasị ebeghị m sa aka gbuole m he mbe ya so akwa love omemele m emewe ọrụ ka emele ya eme dịka gịnịkwanụ agadi m ekwuli ohe m kwesịrị gị ji anya gị tiga anya na mmiri jiri aka gị too ị ga-etute mamụla da akwụkwọ nsọ so anyị ga-achọta anyị ka a ga-emeghere anyị ngwa nna m tu gaa n'aja tue nwere ihe ibu n'obi atọọla nye ọbụla m tụtụrụ ọrịa gị mma otu ihu mana nsogbu anọ ha ga n'ime ụlọ ka a ga-achị gịnị mgbe ụmụazị a na-etetara ịda bụrụkwa oge gbuji gị ada nkele ke nne gị lụrụ anyị ga-akpagburu oge gbuji gị obe ihe o bere n'anyasị nya ahụ bee ihe ya taa maka Chineke ama ebugo na abụọ ya na ọkpọ ebe ụda ọ na-edoru n'ezi kakwa n'ihe Elizoda ga-azụrụ mkpụrụ ọgwụ ụra ka oge ya ha ọṅụọ kwe m na ahụ m ụra ejikwele nwa ahụ ata ejikwele ihe akwa nne m lọrọ ụwa ama m so beghị bibe Eji awụbụkwara ya nnu ka ndụ nke ọ nụrụ nwa ọbụla